Ụmụ ibe, ekene m ụnụ. Ụmụ ibe, ekene m ụnụ. Ụmụ ibe ndị ọdịnala, ekene ụnụ. Ụmụ Igbo ndị ọdịnala, ekene ụnụ. A sị m udo dịrị ụnụ n'ụbọchị taa. A sị m na anọ m ebe m na-enwe isi oyi, ebe m na-enwe isi oyi ka m si ka m kene ụnụ nwa obere oge, maka enweta ihe gbatara m n'uche kịta. Ihe agbatara m n'uche na asị na ka m kwupụ ya, maka okwu emepe omume n'afọ. Ọ gbatara m n'uche maka ihe a dị ezigbote mkpa. Nsị ka m kwupụ ya, maka before m ekwughị ihe na enwere ike leta ya gbafuo m n'isi anya ha ma ekwuzie. Mana asị m, tupu m na-agwa ụlọ okwu ọbụla m na-ekwu, maka mgbe adịghị anya, asị m na aga m ekene enu n'ime ọhịa ebe a m nọ, kene ana, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene mmụọ n'obe nna m, kenekwezie mmụọ ana Igbo. Asị m udo dịrị ụnụ. Ndị ụka gara emeri nwaanyị, ndị ọcha gara emeri nwaanyị, ndị ụwa agaghị emeri nwaanyị. Na anyị bụ ndị Igbo, anyị bụ the savior of the world, anyị bụ the builders, anyị bụ the masters. Ọ bụ anyị nwa bụ ndị Igbo, ma ndị gboo, ma ihe ọ sọrọ gị kpọọ ya, ọ bụ anyị nwa ndị be anyị. O mma na nkwuo na ndị a mere anyị pọpị. Ndị be anyị aghọta ihe a na-akọ. Aga m aga gosi ya n'ofu n'ofu. Ndị ọcha si ụnụ na Baịbụl bụ allegory. Ọkwa eziokwu? Ọ sị ụnụ don't believe in allegory, mana akwụkwọ nsọ bụ allegory. Ọ sị ụnụ don't believe in mythology, na mythology abụghị eziokwu. Language bụ mythology, but ọ sị ụnụ don't believe in allegory, mana o nyere gị Baịbụl si gị believe it, don't remove, don't add. Mana ọ sịkwa gị na allegory abụghị eziokwu, but Bible bụ allegory. Why o ji nye gị the Bible ebe ọ ma na allegory ka ọ bụ? He knows. Ọ sị gị don't believe in mythology, language is a myth, because ọ bụrụ eziokwu, mana ọ gwara gị na language bụ a myth, ọ were enye gị. The same thing people kwa dekwara akwụkwọ si gị na man na onye ahụ a kpọrọ God. Ọkwa ha nwa de dictionary o, ma akwa na amara, because before ị gbara na dictionary jejewe ebe a ntụzugharịba na-eje ịchọ meaning, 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 onye de dictionary, ha chere gị everywhere. Nwanne, ha chebiri gị ebe niile. Ị ka na-asị ka ije chọọ na meaning na ịgbaga na dictionary, ha agwa gị, nwanne, ọkwa ha nwadere dictionary. Kedu ihe ị na-achọ na dictionary? Ọ bụ ha nwadere ya. So ka ihe ị na-akọzikwa n'ebe ahụ ị na-achọ meaning na dictionary ha dekwere, ịfụ na ọ gaghị awụ ọgụ. Ha sị gị na Genesis chapter 1:26 na man na God si, ọkwa ha nwa bịakwara ya God o. Ọnwụkwe mgbe Chukwu si pụtasị n'afịa ahụ Chukwu o. Then gave it name. Ịmana ihe ọbụla they gave it name. Ha si na God si, "Let us make man in our own image." Nwanne, ọgwụgwọ anọ small or big o. Ọ sị let make man, and a ga-eme man the head of everything n'ụwa, na a ga-eme man head of everything. Nwanne, check enu. Man wụ head of everything nọ n'ụwa. Ngwa, chekizie enu. You own everything in this life, yeah? God created you in his own image, mana ị bụ onye nkịtị. Nwanne, check enu. Ihe ọ bụla ị chọrọ ime n'ụwa, ị na-aga school o, ha gwara gị ihe dị n'ime akwụkwọ ahụ ibu aga school ka mmadụ dekwara ya. Nwa somebody wrote na ndị emene gị pọpị. Ị na-asị gị ije na dictionary chọọ meaning. Nwanne, achọzi na meaning na dictionary. Ọkwa ha nwa dere, ọkwa ha nwa dere dictionary. Onye dere dictionary? Who wrote it? Ọ gị dere? Ị nọ mgbe e dere ya? Ọ sị gị na meaning ya bụ meaning. You want to go and find God, God, meaning of God in dictionary. Onye bịa dictionary ahụ? Onye rere? Onye, who wrote dictionary? Ah, dictionary said the meaning of God is this, meaning of Satan is this. Ndị ara. So ị na-eje na dictionary achọ meaning. Ihere mewukwe ndị ụwa kpewere ụwa. Ndị ụwa, ebere na-emere ndị ụwa, ebere na-emere human being, because how come a human being pụtara ụwa enwere ihe ọma ọnụkata ojebe school, school mmadụ dere? Mmadụ dechara school, dechara school nye gị, itozie nwee your own brain iji eche uche, have your own common sense. Nke a bụrụ nke akwụkwọ, nke ahụ common sense Chukwu jere gị n'ụwa. Ịjụ ọzọ onwe gị, nwanne, akwụkwọ a njedere nwa, onye dere ya? Kedu ihe njere ebe ahụ jeme? Ịmazi na brain wash ka i jere jeme gị brain wash. You don't know. Ị gaghị ajụ onwe gị destiny. Ị bịa na-eme unnecessary argument, na defend unnecessary enweghị isi. All those things ị na-defend as a human being, just check go there, ask yourself ihe ọwọ tụrụ defending, ọwọ tụrụ defending. That's why m ji ekwu na without na ya, because ihe niile ọ ka m na-agwa ndị mmadụ ha, ndị ọcha si wee tie ndị ụwa pọpị. Ndị ọcha tiri ndị ụwa ojoro. Ha dere ndị ụka Ụka wụ dictionary, Bible wụ dictionary, Bible wụ dictionary, because mgbe ị na-eme ikwu okwu isi ka ije na dictionary jechọọ ya. Ndị ụka kwuo okwu, eje na Bible jechọọ ya. Ndị Muslim je kwuo okwu, eje na Koran dechọọ ya. Ndị Juu je kwuo okwu, eje na Torah, Old Testament, jechọọ ya. Ọwụ game. So ịfụ ya, so ndị Igbo kwuo okwu, kedu ebe unu na-achọ nke unu? Ndị Igbo na-ekwu otuzikwa Baịbụl, na-ekwe ya Genesis chapter 126. Ọkwa ndị Igbo na-ekwu otu Baịbụl a, mana nke a ya enweghị atụmatụ. O ruore mgbe ndị ụwa ya ama ihe were na ihe agaghị n'ime ọhịa. Biko, kpoghe dustbin, were ihe niile ndị ọcha gwara unu, even ihe niile Naijiria gwara unu, ihe niile Afrịka gwara unu, gaa na ya n'ime ọhịa. Nwanne, anyị na-ecreate a new life. Anyị na-ecreate a new life, because nke a wụrụkwa ndụ nke a debere anyị dị uko na uko ka anyị nọ. Nke a debere anyị na uko awụrọ ndụ. Aka m adịghị ya. Ihe ọ sọrọ unu na-emebe, I don't care, because dictionary amagha mgbe ede dictionary a. Dictionary unu ji achọ meaning, amara m mgbe edere ya, esoghị m de. Aka m adịrị ya. Anọghị m mgbe edere Baịbụl, anọghị m mgbe edere Koran, anọghị m mgbe edere Torah, anọghị m mgbe edere dictionary. Kedu ihe dị n'ime ebe ahụ? Asị gị devil is the meaning of devil bụ nka em em meaning of em em bụ God bụ nka, meaning of nka bụ nka. Ihe ọ bụla asị ka ị chọọ meaning na dictionary. Nwanne, ọ bụ ndị mmụọ dere dictionary ka ọ mmadụ dere ya? Who wrote it? Ọhịa m na-achụ ụnụ. Ọhịa m na-achụ ụnụ. Ihe niile, ihe niile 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 anyị ma n'ụwa, nwanne, school anyị gụrụ, onye Igbo nwere dị school, onye Igbo mere ihe, onye Igbo mere dị school. Anyị enweghị identity, and anyị abanyego na identity ndị Igbo asị ofe n'ime ofe ka anyị nọ. Anyị nọ n'ime ofe, nwanne. So ihe ọbụla ọ bụrụ na anyị chọkwara ndị a na-amụ amụ 17 15 16 1700, ndị ọcha gbakọrọ aka enwe ihe a na-akpọ Renaissance. Renaissance wụ rebirth. Ọ French language ka ọ wụ rebirth, because ha fụ na ihe anaghị aga ọfụma, ha ji aka ha dụọ onwe ha ndụmọdụ, changecha this thing, backdate ya, backdate ya na-akọrọ nonsense. All this thing we are backdated. This thing started 1700, 16 1700, then call it rebirth. That is the rebirth of West. Then rebirth ndị ahụ nwere ha ọzọ. Ihe a bụrụ life of the West. Ihe na-afụ today is not the life of the West. West is been born again 15 1600 1700. So ndị Igbo, ihe a bụ oge anyị ji ebi nwe ndụ. This is our life for rebirth. So onye ọbụla na-achọ ikwe rebirth, nke ahụ gbasara ya. Ihe a bụrụ about ị chọrọ inwe country nke gị ma ọ chọghị inwe, ọ bụrụ about that. All the more than that, because ndị Africa, there is so many independent country in Africa, enwere nke na-emewe ọfụma. There are so many independent country in Africa, no one is doing well. Ọ bụrụ about the country, ọ bụ about this thing na-agwa gị na coded word ka m na-agwa gị ha now, because all letter magic, everything is letter magic. You have to create your own, because word independent ka word bụ. You are your life. Mana because na enwere gọọmenti nwee culture ata ya gị down, then what you have to do is to make that culture vibrant, because ọgwụkwa na ọ bụghị ya enwere. Even ọ bụrụ na ọ bụghị because of ụlọ ọgwụ, o nwere ihe nwa mmadụ ga-eme, ọ na-eri, ọ gaghị anwụ anwụ. Ọnwụ ya nwere ike iwucha 1000 years. I can prove it. Ọ bụrụ na ọ bụrụ ụdị ndụ anyị na-ebi na mmadụ nwere ike ilive 1000 years, the only thing ga-eme spirit ọ pụọ na ahụ gị bụ na ahụ gị mebie. Mmụọ anaghị aka nka, mmụọ anaghị anwụ anwụ, ọ naghị aka nka. Sọsọ ihe nwere ike ime mmụọ ga-eji eme ahụ ga-abandon bụ na ahụ ga-anwụọna. Ahụ anaghị anwụ like that, because body is atom, is atom. The body is atom, so ọ dependere ihe ị na-eri ka ị ga-eji anwụ. Only food can make you die. Nwanne, ị na-eri ezigbo nri, ị gaghị anwụ. The air is polluted, the water is polluted, the food is polluted. Why na ị gaghị anwụ? Mmadụ 60 70 years na na-asị na mmadụ aka na nka. Nna, nwanne, ebe 200 years ago, ndị mmadụ na-ebi 100 and something years. If nwoke 120 130 years, ọ ka na-aja ugbo. Kịta anọ dị 70 years, ọ na-eje nwuzi ugbo? Mba. Everyday o nwere mgbe ọ ya emeruzi 30 years sef, mmadụ aka nka. Ma ọkwa isi otu esi eme 30 years, mmadụ aka nka. Nwanne, mgbe ndị ochie, e nwere onye ị ga-afụ ọ dị 100 years, ọ rabeghị nwaanyị. 100 years, ọ rabeghị nwaanyị. Ọ na-eri mkpụrụ osisi, na-ata mkpụrụ osisi. Ọkwa mkpụrụ osisi nke a dị corrupt na nke a nwechagoro, nke a dịchagoro contaminated with their oil and everything. Ata mkpụrụ osisi, eri vegetable, na-develop his mind, ahụ ya na-akwụrụ ọtọ. Ọ bụghịzi nke onye n'aka na-eme eme asị ọya egbuo onye nke egbuo onye ọdụ. Ịma ndị mmadụ na-asị ha, hey, e discover a hospital, then that's why life is safe now. Ya bụ ndị ọcha ga-ekwu ụdị okwu ahụ. Only white man can say because of they discover hospital, then they are saving life. Ihe a bụ ị ga-anụ from ndị ọcha, but ndị ojii na-esozi ekwu that nonsense, because ndị ọcha na-ekwu that thing because ndị ọcha achọghị ndị ojii to take glory, because ha mara ndị ojii represent the past, ha nwere represent the future. So ihe a na-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ na ha nwee weta hospital that you cannot live well, na ị ga na-anwụ anwụ, na mmadụ na-anwụ before too much. Ọ ihe ọ chọrọ ịgwa gị, mana ndị ochie support bogoda nonsense. Ọwụ hospital bụ the source of death. Hospital bụ the source of death, ọ bụrụ solution. Hapụzie nna na-emegozi ọ dịzie used to, ndị mmadụ adị used to that. Ọ bụrụ otu ahụ ka ọ dị bụ mgbe gboo nwanne, ụwa echenjigo, ndị aghasago ụwa. Ọ ka mma na ebido n'oge na wee design a new institution, design a new one to protect the future we live, protect the life we live. Nwanne, ọkwa ha nke a na-aka nakwa ha akọta ya n'akụkọ. Ndị ọcha enweghị power, ha dị busy na accumulate weapons. Ha dị busy because ị ma na that paper ha ji, paper ahụ ha ji money, ha ji money ahụ, ha mara that is valueless. They know that this paper is valueless. So onye nwere value bụ gịnwa. You are the person with value. So with this ngwa ọgụ, ha ga-anata gị value ga, which is the resources and minerals ahụ dị n'ala gị. That thing ị nwere na gị na ya land, all that thing with the power. Ọ bụrụ the paper, ọ bụrụ the dollar, ọ bụrụ the euro, ọ bụrụ the pounds, they are valueless. Ha na-achọgharị ihu ọ ya ka ha ga-aga research na ngwa ọgụ, ngwa ọgụ, ngwa ọgụ, ngwa ọgụ. Ọwụ Afrịka, ngwa ọgụ niile ndị ọcha na-arụ n'ụwa of Afrịka. Hapụ ihe ha na-akọ, hapụ story. Ngwa ọgụ niile ndị ọcha na-arụ n'ụwa is for Africa, nothing more, nothing less. Enweghị ndị ọzọ ha ji arụ ya. Ha na-edistract unu because ha mana that dollar have no value, euro enwere value, pounds enwere value. Only thing that have value, that mineral resources, because ị ga-arụ moto, ị ga-arụ oche, ị ga-arụ plastic, ihe ọbụla ị gara arụ n'ụwa, sọsọ ebe ahụ ka ọ dị. Ọ na mineral ka ọ dị, and ọ dị n'Afrịka. Igwe ọbụla, ma TV, ma plane, so n'Afrịka ka ọ dị. Ọ bụrụ na ọ bụrụ ngwa ọgụ ahụ ha ji, ha agaghị eweta nwunye. So that's why ha ga-aga, because ha ma na ụmụ unu nwere ike ito echi. Tomorrow your children might become intelligent, decide to do something. So that's why ha ji wee ji n'oge dị nkwadobe. Unu aghọtago, ụmụ ibe? So ọ ka mma ka anyị bido n'oge na onye ka anyị ji eji Facebook akwasa ndị be anyị isi. A na-akụrụ ha ọrụ. Ihe anyị na-eme ebe a na-akụrụ ndị ọcha ezigbote ọrụ. Ndị ọcha dịkwa hapụ hapụkwa o. Very soon na ha nwere ike even close Facebook sef, gbachie ya, maka ha ma na Facebook a na-agbasasị ozi. Very soon ha nwere ike imechi ihe ọbụla bụzi media. Now government of the world ga-eme prohibited. No watch kwan, very soon they will prohibit all this network. Very soon most of this network a ga-ekwụsị ya, maka ihe a bụ ihe ha na-achọ. Ha achọ, ha chọrọ ndị nkịtị ka ha nwee ike na-asa anyị isi, na-egbu ede dictionary, ede baịbụl, ede nke, ede nke. Gịnị ka a na-edekọsị ichera? Onyinye mami wọta, ọ na-eme m obi abụọ. Onyinye weta isi bịa were isi. Onyinye mami wọta, akwa ihe a na-agụ n'egwu a na-akọ m egwu ndị mami wọta ahụ, maka nwe ha na-akpọ mami wọta. Hapụ ntụtụ ihe eji asa ụmụazị isi mami wọta. Kọrọ m, kpọrọ m dị umeala ebe a ka m tụọ ya ime ozugbo. Hapụ na story si mami wọta. Gịnị mami wọta? Ọ bụ ihe ndị ụka butere ụnụ. Ndị ụka asị mami wọta, asị mami wọta, asị ha ụnụ mami wọta. Ọ bụ ọdụ azụ, ọdụ azụ ọ nọ n'ime mmiri. Story na-apụ na akụkọ ka mmadụ kọọ ezigbo akụkọ ebe a, biko. So ihe a na-akọwa bụ baịbụl aha ọ si unu na ọ bụ akwụkwọ nsọ na akwụkwọ Chukwu. Nsogbu adịrọ. Ọkwa ọ sị na man, God, man we are created in his own image and likeness. O mekie man power of everything in the world. Na nwanne, ka ezigbo bụ ndị nkịtị. Ọkwa sị gị na you are God because in image of somebody. God enwere image, o mee gị image ye, make you his image, so you are the God. Ka ekwena ihe a na-akọ ebe a. Kedu ihe na-eme anyị? Anaghị ma akwụkwọ nsọ ha ghọtara m na allegory ka ọ bụ, allegory. Mana ndị a na-ebu ya ebugharị ya eje ụka si don add, don wepụrụ, ewepụrụ, ewepụ. Unu ewepụrụ nke a, bikonu. Ndị ụka, unu wepụrụ nke a. Chukwu si nọngwa bụ the image, na Chukwu enwere image, nọngwa bụ the image ye. So unu ewepụrụ nke a. Unu na-achọgharị Chukwu akpagharị. Ọ sị nọngwa bụ the image, chọrọ ya na-akpagharị na o nwere image. You are the image. Ka ị na-achọgharị, ebe ka ị chọrọ eje? Ọkwa ngụnwa ka ị na-achọgharị. Ee, onwere onye sị na-edebe n'iwu, onwere onye sị na enwere ihe a na-akpọ source of creation. Onwere onye, onwere, nobody say so. Mana God abụrụ afa ya, afa ya abụrụ God. Mara na amara bụ God bụ ndị ọcha dị na dictionary. Ọ dictionary ndị ọcha, ọ definition, definition ka ọ bụ. Ọ ya bụkwa atom, ọ ya bụkwa Adam, ọ ya bụkwa man. So all different different definition ka e nyere ya na different different perspective. Ọ dependere ihe ọ na-arụ. Ọ dị ka profession, nwanne. E nwere ndị scientists, nwee ndị mathematicians, nwee ndị doctors, nwee ndị lawyers, nwee ndị dibịa. Ee, onye na chi ya, ọ ya ka e kwuru, onye na chi ya, ebe ọ bụla o deele gị. Ebe onye ọbụla nwere ebe ọ dịlụ ya. Ndị na-eti egwu na-eti, ndị ọrụ ụka na ndị ụkọchukwu. Ọ bụ nne maka a na-ekwu ma man ma atom ma God, ọ dependịrị, mana ihe a bụ the same definition ka a na-enye gị. There is no how. Onwere ka ọ ga-esi adị possible ka man ga-abụ only person nwere the advantage of the good and evil. There is nothing like good and evil. That is the judgment in you. It's a judgment because ụmụ anụmanụ amara ya. All not necessary. Everything we know it. Ụmụ anụmanụ ga-ama ya, ụmụazị ga-ama ya, ndị okenye ga-ama ya. Why o ji wee bụrụ onye toro eto ga-ama ya? Only man, only grown up man know about good and evil. Because they taught you in school. Because na agwara gị na school no good and evil. If not, ọ bụ not natural ka ọ bụ. O kwesịrị ịwụ judgment according to your soul. Is your judgment upon your heart. Mana itozie na ndị asị gị n'ọjọọ na nke a bụ evil, nke a bụ good, nke a bụ bad. I werezie emere reality dictionary ndị edere ede. Ndị ọcha sị gị na ha bụ God, ị na-ewe iwe. They are playing the God in your face. Then gave you religion. Then gave you civilization, what you believe as civilization. Then gave you government, judicial system of government. They gave you definition, dictionary definition. Then gave you reality. Ha sị gị na illusion bụ ihe abụrụ eziokwu, but life is an illusion. Ha sị gị na myth bụ ihe abụrụ eziokwu na ọ bụ inu, but language is a myth because onwere bụ language, nothing is language. Then created it, and you as a person give it a meaning. Because ngwa gị na ihe ahụ blue now inside your mind is your green, is your blue. Nsị gị na ukwu isi anọ ebe a na green, you believe it because you have been conditioned to believe that this is green. Definition of green bụ gịnị? Ị na-agba na dictionary nke ndị ọcha dere ịfụ ya. Without me the dictionary, how do you know na no green ka ọ? Nwanne ha chebiri gị everywhere. Ịgba na religion, ha nye gị God. Ịgba n'ụlọ akwụkwọ, ha nye gị dictionary. Ebe ọ bụ na ị gbara je ha nọ ebe ahụ. That's why ha ji wenye gị white Jesus, because they are playing God on top of you. That is the game. That is a game. Life is a game. Once you understand, you join the game. Or is a league. A na-agba Champions League, na-agba league nke ọzọ ka ihe na-akpọ ya akpọ league ka akụ. Nwanne, if you master the game, you ascend, become a master of yourself. Ọ bụrụkwa na ị na-akọ akụkọ inyo, nwanne, hapụ akụkọ okwu abụrụ nni. Africa na-egbusisi onwe ha. You want your place, you want your country. Who created the country at the first place? You see, the person who gave onye ahụ nyere gị dictionary, nyere gị religion, nyekwe gị colonial boundary, which is country, then that is why you are fighting. Because ọ bụrụ na o nyere gị colonial boundary, gaghị anụ onye nwa gwara gị ihe bụ country at the first place. There was nothing like country until they created one, and now you are fighting to have it. You are living in their illusion. So you gaghị emenwu ha escape. Ndị ọcha ka unu mara ihe. You cannot escape them because you are living their illusion. So you cannot escape them until you become man of yourself. You are not a man. You can live inside that place. Ihe na-ekwu this thing, many of you will not understand because anyị nwere onwe anyị inside our mind. Anyị emega explode. Anyị emega explode inside of our mind. Nwere ike ịnọ 3 days agaghị m eri nri, agụ anaghị agụ m. Nwere m ike nọ n'ime ọhịa ebe a na-akpagharị ka atụrụ na-enweghị onye nche. I don't care. Enweghị ihe m lakịrị. Enwere m ihe ọ bụla m chọrọ, enwere m ya. But ebe a nọ n'ife ụka kwa ya etiti wee dị ebe udo dị hie. Chukwu nwere ike ibi ebe a kwunye because Chukwu anaghị, Chukwu silence. Ịnọdụ ihe nọdụ ihe ihe ọbụla otu a nọ ebe a na ihe ọbụla m kwuru n'obi m ọ na-eme because onwe ihe ọjọọ nọ ebe anọ m na n'ime ọhịa righteousness ọ ebe m nọ now. Ọ na-eme nnọkọta nnọkọta m bịa ebe a nwee isi oyi, buru akwụkwọ m, buru bik m bịa ebe a na-edere onwe m ihe. Knowledge a na-abịa, information a na-abịa. Ọ na-agwa m all those things m na-agwa ụlọ. Nwere onwe akwụkwọ ifuru m bụ ebe a, nwere akwụkwọ m bụ ebe a, mana ihe a bụ life and direct. This is how otu a ka ụwa si aga. Ndị ọcha agwụghị anyị ịba. Onye created the country? Who gwa m one single country ndị ojii nwere? That's why we never fought, because anything na-ebute war anyị amara ya until they give us the ideology that create war, that sentiment, that mental war. All ndị ọcha nyere ya anyị ya, they created it and then put that into our brain and we capture it. Onye nwa bụ nsogbu anyị na-enwe na we must have country of our own, we must have this, we must have that. You are living the illusion. Here a game, then give you that part to play. Ọ na movie ka anọ, and you are playing the part of the movie. Ị na-eplay your part e nyere gị na movie ka ị na-eplay. Onwe onye si na country adịghị mma to have, but you don't do it based on their own illusion ideology. You are ị na-eme ya na their own illusion, ị na-eme ya on their own way. Ị na-achọ ngwa ọgụ. Onye kere ngwa ọgụ? Onye kwu na ọwụ ngwa ọgụ ka eji enweta freedom? Onye kwu na freedom at the first place? Who told you slave? Onye nye language slave? Onye nye gị word freedom? Onye nye gị word country? Who gave you all these things? Ọ mmadụ nyere gị ya. You did not create it by yourself. Ifuge. So all those things iji anụ ọgụ now is a game, then set it. Mana their own, how many of ndị ọcha na-anụ ọgụ na their country? How many of Europeans are at war? How many of them at war? By fire, by force. Ndị akwara ngwongwo ha na take your goods and go. Before ndị ọcha abịa, ndị Hausa never walk Igbo land, Igbo people out of their place. Never. Eh? Before ndị ọcha abịa, we never had a war, Biafra war. Ihe a mere n'anya ndị ọcha. Today na ndị Hausa si anyị na ọ bụ ihe ndị ọcha butere. Eh? Today a na-egbu egburu anyị 3.5 million. Ọ bụ ihe ndị ọcha butere. But upon that, we still living in the illusion of that thing, the same thing. Nsogbu adịrọ. Achọrọ m inwe country ebe m na-achị onwe m. I love it so much because enweta ha anya ọnya nwa bụ ga-eme ka ihe niile a na-ekwu ka ọ dị very well. But unu aghọtaghị ka a si ihe a na-akọ. The problem abụghị about having a place. The problem about anyị aghọta adịghị a na-akọ self. Ịghọtago? Anyị ka na-use emotion. Na Africa, go to Africa, other African countries, gaa there. Ihu kwa ka followers ndị leaders other African countries nwere. The followers are too much. O nwere nke nwere ihe ọ na-eme. Gwa m single Africa, ha they have leaders. Ihe kwa Mugabe pụta leaders ya ka nkụ. Eh? Ma nke a chụpụrụ achụpụ na Gambia. Ha niile nwechara followers. All of them have followers. Are they doing well? No. The answer is no. If you don't understand it, nwanne, ọ bụrụ about whether good or bad. If you don't understand it, you cannot do it. Because this thing we are created but to manipulate you. This system is being created to manipulate you. Unless you understand it. Nwanne, game ị mara agba, ị mara agba ya. Ọ gị wuru game. Game ụmụazị na-agba. Ọ bụrụ na ị maghị agba the game, jee were the game gbaa ka mma, jee were, go and take the game. Jegodi were game gbaa ma ọ bụrụ na ị mara agba the game ka mara gị esi agba the game. If you don't know how to play the game, how can you play the game? Because a mụrụ gị na this system, ichekwa na otu a no life na eziokwu ka ọ bụ. Because you were born into this system, iche na truth. This is not absolute truth. Ihe abụrụ absolute truth. My brother Okechukwu, ọ bụrụ about solution or no solution ka a na-ekwu. Ịghọtago? Ọ bụ anaghị enwego ebe ifuru ekwu ọ ndị unu nwa na-ekwu solution na media. Onye ọbụla gwa gị solution na media, ọ bụ ya sị ka ọ na-asị. There is nothing like solution in media. Solution bụ private something, ihe nzuzo. Ihe nzuzo, solution bụ ihe nzuzo. Onye ọbụla gwara gị anything na media, asị ka ọ na-asịrị gị because asị ka it's impossible. It's impossible. The life you live is an illusion. Then created it to make you a fool. So if you don't understand the game, nwanne, ị gara agbanwe the game. That is it. So anaghị ekwu about solution na media ebe ndị kere gị na ndị kere gị agbụ nọ na-egere ihe ị na-ekwu. Ngwadị jee ebe ka afụ. Go and do, let us see. A ga-echebiri gị die nwanne. Ị na-egwu ọnụ ewi, ichere ya na ọpị ya, ọ gbapụta ebe ahụ ka ọ tụọ ya isi. Ịghọtago? So that is all, that's all ka esi eme ya. Ị na-egwu ọnụ ewi, ichere na ọpị ya. Ọ ka esi eme ya. Ọ bụrụ na ọ bụrụ otu ahụ, you are playing your part, you are playing the side they gave you to play. And that is what all ihe na-eme na Africa. Ndị Africa aghọtaghị ihe a na-akọ, ha atọla atọ, ana m ana ha na-achị ọchị, so look at these people. Okay, if ọ bụrụ na anyị chọọ ịchị onwe anyị, ọ dị easy. But ị mara ama, nwanne, ọ dị easy ịgasị ihe i forget what you know. No. Ọ dịrị easy to forget what you know. That is the problem. Ihe mere ndị ụka apụtabeghị n'ụka abụrụ because of na ha like ụka. Not that because of na ha adịgo used to it. Ha adịgo used to. Many of ndị ụka ike agwụna ha. Many of ndị ụka ike agwụna ha. Mana ịmago na ihe eji wee zụ mmadụ, ọ dịgo used to it. So ọ bụrụ na anyị chọrọ inwere onwe anyị, ihe niile ndị 80 to 90% ihe anyị na-eme today, anyị ga-agara ya na dustbin kpuchie ya. Ihe ọ bụla anyị ma today, anyị ga-aga ya na dustbin, create a new reality. All that thing ga-edu anyị ebe ọbụla anyị na-eje nwanne. Ọ bụrụ na ọ bụrụ ya, you are playing a second slave because you depend in IMF. Ị na-ebirikwa ego, you cannot be able to pay the money. Then how can you develop? Ịma development bụ ego. Ịma na development bụ ego is money. Ị ga-eje kwesị ha lesi gị ngwa ọgụ. Ya ha arụ ngwa ọgụ, anyị ekweghị rụọ ngwa ọgụ, anyị ekweghị develop anything as long as you follow that direction ka m na-ekwu. But if isi the other direction, yes, of course, isi ebe a m na-agwa gị now, we can do so many things. Mana isi the other side, i depend IMF abịa ebinye gị ego, enweghịzi ihe ị ga-emenwu n'obodo gị because ị na-akwụ ụgwọ ibiri ebiri. Nigeria cannot do anything because ha ji so much loan they have to pay. Ha na-akwụ ụgwọ ha ji, ha na-ebiri ego na IMF. Ịghọtago? Ndị British na-aṅụ mmanụ, aṅụsịa mmanụ enye ha obere ego before ha akwụọ ụgwọ 37 steeti, ego agwụ ka ezikwana ego mkpa ndị gọọmenti a na-akwụ ụgwọ akwụcha enye gọọmenti gọvanọs enye ha ego nke obere ha enyere ha, ewere ya rụọ ụlọ na vileji were zụọ ụmụ ha na akwụkwọ, ego agwụ. So ọ bụ maka development ọ gaghị akpa adị according to this system unu na-eso. And unu nwekwa your own country sikwa na this IMF na nonsense ya ọ yakwa ha work. Olesi ma unu ebidokwa echebekwa iche otu a si ekwu na olesi ibu unu ebido chebe iche like this, ọkwa ya bụ na mmadụ aga n'ihu. Ọgwụkwa na ọda side ka anyị na-eche tikwa na ebe ahụ tụzụpụta onye ọbụla echekwara otu ahụ na mgbe ọbụla enweta ha n'obodo anyị, obodo bụ nke anyị gba na gọvanọ agọvanọ nwanne, ọkwa absolute change from scratch ka anyị ga-ebido. Kama agụọ nwa gụọ anyị ya gụọ anyị in few years, highest agụọ ahụ agụọ anyị in few years, but later later we will become somebody. Ọkwa na anyị mapụta ka anyị jee mebe nonsense, mebe ala anyị, mebe ala anyị nwanne, imebekwa ala anyị nwanne. Kaptịn na-aba anakwa ha n'ofu ụgbọ, kaptịn na-aba anakwa ha n'ofu ụgbọ, sikwanụ si ebe ahụ pụta. Ọ ka mma na mmadụ ji onye naba n'abalị na-eche echiche nke anyị dị akwụkwọ ha ndụ ya ọkwa ma chọọ slave slave Africa owe camp, concentration camp ka ọ bụ. Africa wụ concentration camp because of what? Akpụrụ Bible na Koran na-akpagharị na-etutugharị si a na-eje nke asị na ya na-eje ife Chukwu, nke asị na-efesi malam ka ọsọ Mohammed na-ekwugheri nonsense. Enweghị ihe bụ nweghị ibe onye niile a na-akọwụ nonsense, ma arụsị ma ihe niile ma Chukwu ma ihe a ihe awụcha culture culture how to cultivate cultivated way of life is a behavior control. Nwere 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 mmadụ ahụ deceives n'onwe ya. Nwanna agwana nga Okechukwu, onye ọbụla gwara gị anything na media ọ na-asịrị gị asị. Si ihe mere Elizabeth ebube agụ na-eche agụ, ihe mere Elizabeth strong bụ na because Elizabeth nwere secret. Ihe eji akpọ ha occult occultic people bụ na they have secret. Nwanna ọ bụrụ na ị nwere secret, you are nobody. Ọ bụrụ na ị nwere secret, you are nobody. So ndị ọdịnala enweghị ike ịgụ na ihe anyị na-eme, anyị agaghị ekwu ya, never ever. Only sọsọ ndị nọ n'ime ọdịnala ga-ama ya. Onye outside enwere ike ịma ya because ọ bụrụ na ọ bụrụ ya ọ bụrụ gbana na tụrụ na asị. Ọ bụrụ na anyị enwere atụmatụ, that means ka ekwe ha na-emezikwa n'ebe ọ bụ anyị dị iberibe. So onweghị mgbe anyị ga-abịa hie nwanne gwa gị sị gị na ihe a bụ ihe anyị ga-eme. Anyị na-agwa ụnụ problem ụnụ nwere. Ọ bụrụ na anyị nwe ihe anyị ga-eme, anyị nwere ihe anyị ga-eme, nwe ihe anyị na-eme. Mana ihe anyị na-agwa ụnụ bụ saịdị nke a na-ekwu na bụ ozi ọma ka anyị na-ezi. Apart from this ozi ọma, e nwere other things anyị na-emekwa na of course ọ ka nkụ na anyị na-eme ka nkụ ọ bụrụ maka ihe anyị na-ekwu. Ihe anyị na-ekwu bụ a na-agwa ụnụ ka esi wee jide ụnụ n'ọrụ ebe ụnụ kwesịrị na-think towards where you supposed to be thinking. O nwere onye si ụnụ kwụsị, nobody is telling you to kwụsị anything. Tikwuo na gear 5, o nwere onye si gị kwụsị. Ịghọtago? Mana ihe m na-ekwu bụ for you to use your church mind. Just gbara ihe ị na-eme, use your mind. Ịghọtago? Ihe ọ bụla ị na-eme jiri obi gị mara ka isi eme, mara na egwuru ụnụ wayo, marakwa na ụnụ megide ihe a ihe a na-eme nwee isi nekwe ihe ga-eme nekwe ihe ga-eme. Ịghọtago? O nwekwe mgbe ndị ọcha ga-ahapụ just like that. Ị mana mmanụ dị n'ala Igbo buru ibu, mana Biafra land ma all those places mmanụ dị ebe ahụ buru ibu. There are so many mineral resources dị ebe ahụ. So ị gaghị anọkọta nnọọ ndị ajọs nnọọ bụ their good mind, good people ha bụ. Enwere history of West ịma bụ good. Ị nwere any history of Westerners dị mma? You don't know anything good about West. So ka ekwena ihe feelings na ha ya anọkọta nnọọ sị ekụcha ike nnọọ sị gị were mmanụ a niile. Mmanụ ndị ọcha na-akwụ ndị be ha social every month, enwe ndị ihe a na-arụ na-akwụ ha ụgwọ. Ọ bụ ego a na-ebute n'Afrịka ka eji akwụ ha ụgwọ ahụ, enweghị ha na-arụ ebe a. Ọ kọmpanị ha na-arụ kọmpanị ego ka a arụta na kọmpanị a na-akwụ a na-aji akwụ ihe niile a na-eme. Ọ dị ihe ngwa ọgụ ha na-arụ ma research and technology ha na-arụ, ịmaghị ego na datin. Sọsọ ofu ngwa ọgụ nwere ike iri $3 million. Sọsọ ofu ngwa ọgụ a na-arụ arụ nwere ike iri $3 billion. So how do you think na ndị a ga-echekọta nnọọ one day nsị gị ngwa ngwa wee ndị Biafra nabazienu ụnụ ata na ahụfụ too much, ngwa nsogbu adịghị ka anyị meziere ụnụ ebere. Nwanne ụdị ihe ọ dị almost impossible. Ịghọtago? Ọ dị almost impossible. Ọ fịara ahụ. Ịghọtara? I believe na so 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 shall be, but nwanne adị m abụ m person dị adị m ana m like ihe eziokwu, ana m like fat and ana m like ihe ọbụla correct something. Ọ na-afịa ahụ mmadụ ideceive mmadụ ịghọgbu m fịara ahụ To deceive me dị very difficult, ịghọtago? Because ihe ọbụla ana m eme, ana m eme ihe ọbụla ị gwara m, ntụne ya atụne. So nwanne, onye akpa echu nọ na ihe agbụpụ ya. Ndị ọcha wa Afrịka ka ha si eri. Ndị ọcha is eating na ịma ihe mere eji igbo Gaddafi. Gaddafi, egburu Gaddafi because of gịnị? Na ọ chọrọ ime African money, ọ chọrọ ime African money in gold, so ka ọ ghara iburuzire empty paper, ka ọ ghara ibuzine empty paper, ka ndị ọcha je deceive unu, were empty paper si ọ dollar, $100, ewere mpempe akwụkwọ, mpempe akwụkwọ na ahụ asị $100. Ka ihe mere ihe a $100 na eme ya value, bugo ya asị ihe a $1000, $1000 based on what? Ka ihe mere this value of $1000 based on what? You see, so Gaddafi si na inwezie $1000, ọ bụrụ na ị nwere gold that work worth $1000, na ya nwere ihe anyị ji this paper eme, ha egbuo this man. Nwanne, chekizie nienu, ịghọtago? So ọ dịrị easy like that. That's why m ji wee kwu na our ntụmatụ anyị ga-enwe, o siri ezigbo ike. Anyị ga-enweta ezigbo atụmatụ ga-asa ndị be anyị ezigbote isi, saa ndị be anyị ezigbote isi, ha nọdị within, maka ebe ndị be anyị nọ na ha just na-akụ kpomkpom ya, na-akụ ogene, ihe a na-agba ahụ Teresa Ọnụọra ijere erube ego mụ na onye ga-agba egwu ee, ọ ihe anyị na-agụ na. So mgbe anyị mara ihe na-eme, mgbe anyị ndị South Sudan kwugidere nsị, asị ha oke, ngwanụ, bịa were na ya chehuzie na ịhụ ihe ndị ugwu, ịhụ ihe ndị ugwu kwuru. Mma ekwu, mma ihe mma ekwu ebe a na ọ dịrọ mma ikwu ihe, mana ajọtụrụ m ka m kwuo ya obere, maka na ndị ọchọ ngalaoku na-ege ntị. Ndị ugwu si ndị Igbo ha naba na ha ji ewere Biafra ha, mana ndị ugwu knowingly well that na ndị na-eme Biafra aghụghọ sọsọ ndị Igbo. So ha na ndị ha na ndị be Eliza akpachana ha chebirizie unu, unu bịazie si na Biafra wụzi ma ndị mba mmiri ma ndị ha gwọzie unu ezigbo ịba. Ebe ahụ dị trap esetiri unu, ghọtara? Mana achọghị m ikwu ya, jọtụ mgba nkịtị, mana a sị ekwuwe ekwuwe afọ ekwu igburu oke, ma ekwuwa na ogburu nwata. The trap esetiri ya eset, onye ka eji si unu ndị Igbo jee were dị Biafra, maka amụgo na ndị Igbo, mana dị Biafra bụ ma ndị Ijọ, ma ndị Ijibo, ma ndị Ichekiri. So ndị Igbo ga-ejeta izi aka ebe ahụ, ehe, akparazie ha aka, aka ewe kpara ha dị ya. Onye nwa mechara ma ndị British ji ese ndị ihe a na-ese ndị, so that ka ndị Igbo nwazie anwasị na asị ka anyị nabazie, ịghọtago? Onye ka anyị ji wee sị unu ndị Igbo, ekwuru ndị Igbo, mana ndị be anyị aghọtaghị dị asụsụ asụrụ dị, ọ bụ ụka bụrụ ilu. So inwe ha na-anwa tinye aka dị other side ebe a nke esi dị the trap, ewe ha gwọọ ụnụ ịba, ezigbote ịba, ịba nke kara aka, maka ịmara ndị Igbo, ọ bụ na mmiri ama ha anaghị agba ọsọ, ha agba ọsọ mmiri, ma ọ bụ na mmiri amara ha. Mana nsogbu adịrị, ụmụnne, etiwagoro m ụlọ akụ Igbo nsogbe n'iro, atụọrọ ọmara ọmara, atụọrọ ofe ka ofenye isi n'ọhịa. A sịkwa m udo dịrị ụnụ, ka njekwa eje zuo ike na asị m na m agaghị ekwu okwu because of this telephone. Ịma na ọ nwere wave, and this wave na-eme affect wave your wave sense ijikwa eche uche, all the sense nke a ji arụ telephone. So ọ bụrụ na ịchọ izu ike, gbanyụọ phone gị onwe, don't use telephone because ọ ga-eme gị distract, ghọtago? So ka m jekwa ebe a jee nọdịkwa na-ezuru onwe m ike, ka ụbụrụ m na-akpakọkwa ọnụ, ka e wee kwe na-ejekwa n'ubi kọka n'aka. Ọdịnala abịago bụ na ọ bịago. Igbo ga-adị mma bụ na ọ ga-adị mma. Ndị chekwanụ Biafra, onweghị onye Igbo na-ahụhụ Biafra. Onye Igbo ọbụla chọrọ Biafra, mana onye ọbụla nwere side ebe ọ na-arụ ọrụ nke ya. Ị gaghị achịrị aka ise gaghị n'ọnụ. Anyị si ka anyị na-eme ọdịnala, ndị na-emekwa ndị ọzọ na-emekwe, mana nwanne, o ji ncha asa arụ mara onwe ya, o ji ncha asa arụ mara onwe ya, mara na amara na onye kpara nkụ ahụ si ngwere bịa ya ọrịrị. Na onwekwere mgbe ndị Afrịka gbakọrọ aka kee Naijiria, na onwekwere mgbe ndị Afrịka gbakọrọ aka kee Afrịka, ma anụ nọ ndị West kere Afrịka. Maka before gị na onye Afrịka na-anụ ọgụ, makwa na amara na elephant na-abụ na-anụ ọgụ n'ọkwa anyị na-ata ahụfụ ya. Ọkwa ndị Europe kere Afrịka, ọkwa ndị Europe bụ onye mere na Afrịka adịghị na mma, ọkwa ndị Europe jikwa Afrịka till today. So ọ ka mma na ndị agha na champion this struggle kwesịrị ịma all those things, ma ọ bụrụ na ha amaghị ya, mana ha bụ ụmụ okoko. Si m udo dịkwara ụnụ.